Igbo be back in a quam when the man again some can do quit and quite long but no person can. This guy bo master one notion. You know, when was no one notion or wish of ya. Or baby or tackle one day or men and ABM. Because he was still emphasizing on let us support our own. Because without no tongue him to live now. Obuluna, this thing name and go, I keep saying it and I will still say it again. This thing name and go ala today. Evangelist Ebuka Obi na ihe niile ọlụlụ alụ. Ebu na onye Yoruba na-eme ya. Ndị Igbo will rally around that person. Wele awe paint ya ndị Igbo ndị ọzọ na ha bụ ha kuluo ụnụ. Ọ bụrụ onye Hausa na-eme ya, they will rally around that person. Wele a paint ya ndị Igbo ọzọ na ha bụrụ ha kuluo ụnụ. Yes. And ọ na Ebuka Obi bụ onye Yoruba. Ndị Yoruba ha ma ndị ya gwu egwu. Ifunogo ndị Yoruba ka ha na-agba nwoke nwe living faith war. They don't do it. Nke redeem ana agba ya war. Yotago Christ Embassy had agba ya war. Deeper Life had agba ya war. Mountain of Fire had agba ya war. Kekwana nke ọzọ. A lot of them had agba ya war. Ana attack ndị be ha. Because they know the importance of those people, the role they play in their society. They know the roles they play in their society. When they buy you bunite hana church, I say get you no bunda lili, go, and they buy ijiko men na yanka. Ini hakuzuke, ndi naga, kedebe hanum bendo chane develop plane. Alo bommele. Ndocha bata Nigeria feel funa in slave, they join us in that business. Go and read your history, know history for yourself. The methods na inele mmadụ eji mmadụ emetrade by bata. They modernize it for us. Ndị ba iPhone na the ego. They venture into it as a business. Hasịkwa ndị ọcha na ugbo mmiri unu ji bịara kedu ka isi alụ ya. Kedu ka unu si lụ nka. Mana human beings are being exchanged with umbrella, bottle, shoe, akwa yi na ahụ. It's an obro highest root of wickedness. I don't say here discover or no discover. Nindo chaneli kezonye discover la hanwa. Discover chani hanwa neli still discover technology by themselves. So before ukabia, what are those magnificent edifices in the nanaga logo? Before na popa mmadụ onye lili na ndị oke eme unu nkan onye ha anọpụta opụtọsụ na oke eme ya nka onye a na-ekwu ihe atọ ibe kwa na 1 naira as offering aka calculate ego niile otugo na offering mgbe ọ na-eje ụka orube 10,000 naira. Let us be sincere to ourselves. Orube 10,000. Emafafu big man na akpali ụka karịa ndị ogbenye anọ nwa ọdịsị ndị ogbenye mgbegiri ya that doesn't know their left from their right. It is so sad. So I want get this guy and only hope on this video. They're very important. Let us learn how to celebrate and value our own. It is very important. Let us learn it. Oya balonyoko balonyenta. Kodekwan. I feel make like 10,000, but this program now, every day giving me 15,000 or 20,000. So Okada riders have really taken over Zion ground. Normally, I thought that there was no development here, but today I see that somewhere like more than Lagos have come to Okada. Ebuka Obi, when at the ending of 100 days fasting, yana ngo abala benna ya. Dibia nọ na nga ọbaala were ṅụọ iyi wee sị na ha nọ ndụ Ebuka Obi eme ya na mmiri ka eji ahagido mmiri ya tụsasịa ndị mmadụ iwe ọ na na-ekwu na ekwunye under the difference of alcohol ka anyị megodi na analyze na ndụ ụmụ mpịampịa ụmụ dibia na ndụ Ebuka Obi ihe njiri akpa na Ebuka Obi ụnọ nwebe ndị niile na-agba ya mgbaka mgbe ọ pụtara ana m enebe metri kwọta ebe Ebuka Obi merecha Ebuka Obi ewetene instant development na nga ọbaala be ha jee nga ọbaala today ndị ọkada na-erijusu afọ testimony de jee nga ọbaala ụmụ oke iburu na-ele nni so many businesses abịana development abịana so many opportunities abịago ụmụazị be anyị anata na mee investment na nga ọbaala go ana ma ndị na-arụ hotel ma ndị na-arụ wholesale
Ebuka Obi anatara were millions of naira jee Aguleri Anambra State rụọ ụlọ, rụọ psychiatric hospital, rụkwuo ma ebe a na-ete ndị elderly people enwe ha agbataba dị a. These are the impact Evangelist Ebuka Obi megoro na ndụ ụmụ nwanne ya Igbo people. Ịma ihe ụmụ mpịampụ ụmụ dibịa na-anwa ya aka menwuru. The only thing ha menwuru achieve wụ ịha mmiri. Ha emebekwa ha achieve, not the only power ha nwere wụ ịha mmiri ka e were mmiri kwasa ihe Ebuka Obi na-eme. Ịma ihe na-atọ m ụtọ ma nwa dibịa na-aha mmiri ma Ebuka Obi na-abịa eme ekpere ma ndị niile a na-emere ekpere ofu onye enwebe sọ Chukwu abịa ma o decide ịgbanye tapụ mmiri ya mụ na ga aṅụdobe mmiri n'ụwa nwụchasịa. Nwa dibịa enyeziri power ma ama ha mmadụ n'ọnụ ọzọ goro ndụ ma ama development n'ọnụ o wetagoro na nga ọkpaala na-agbasi mbọ ike ka ọ kwarie o were mmiri kwarie ibe Ebuka Obi anyị tụkwuru na na-eme ya analyze. So ebe Igbo na-agba fesi na ya wee ịkwatu nke nwanne be ịsọpọtụ nke nwanne unu never. Ọya ka Maazị Nnamdi Kanu ka ji nọ ya ebe ọ nọ. Ndị prominent men niile a mmacha ji ego n'Igboland bilitenu were godo the power niile anyị ji ma ndị native doctor na-aha mmiri jegodo Abuja ha ya ka Nnamdi Kanu nata. Power niile unu ji jee na Abuja emphasize ya jee na Abuja jee dazi gbarienu ka nwanne anyị nwoke nwozi Igbo ndụ Nnamdi Kanu nata. Unu emehọ ya ọsọsọ iji echu nwanne unu nwoke ka eje kwarie ibe Ebuka Obi na-eme. Contribute otu ịkwọta ihe Ebuka Obi megoro n'Igboland imebeghọ ya ijekwe ha eme ya. Iwe ji ekwe n'ime ọnụ ụmụ mpịampịa dibịa na-eme ihe a maka nwa dibịa gbara ụgbọ okuvu agwụ hapụcha agwụ o ji arụ hapụ ọzọ Igbo ndụ hapụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ ya ejike ụmụ nwanne ya ọ wụghị ịkwatu biznes nwanne ya ibe ya agụ ya. Anyị nọ na-eme ya analyze sụfia ndị Igbo binizienu na ụla sọpọtụ bank ụnụ. Asị m ụnụ na Ebuka Obi nwe ọkarịsị akarịsị mana the young man at least Chukwu gọziri ihe na field ọ nọ ya na kachetetu ọtọchgo o weta gị a lot of development n'Igboland. Applaud ọ ya support ọ ya nọ nke anyị. Ebuka Obi were onye Yoruba nwe ndị Yoruba ịma ndị egwusa ndị Yoruba egwu. Ebuka Obi were onye Hausa ịma ndị egwusa ndị Hausa egwu mana be anyị anyị na-eji aka anyị tụfụta ụda eji akparị nwanne anyị. Jisi na ike ka n'ibe chọrọ ịgwa ụnụ plus you people minus you people iwuru Chidu Ebuka Obi du ya aga. Ebuka Obi nọ ahead of you people. Ada ana m echekwa n'ụnụ ka ọ na-ama mbịa ka ya ọmụ masị nwa dị isi ọbịa na-ekwu before na-achụba m ekwu ma under the influence of alcohol ahụ izu ụnụ.